si n'ibu osisi dị n'iwu n'osisi dị n'iwu ịmana si a na-egburie n'ike na mkpamkpa mma n'ibe onye ụbịam odogwu ego ivi bụ ụbọchị oke osisi pụrụ bụ onye ụbịam bịakene agba ya ngwọcha eyi ijelebe ije n'elu egwu nke jaja ọkwa gbakọta agbanwuru ka eji amadike ịmakwa na mbelede nyiri dike ma mbelede ka eji ama ọdọgwu n'elu ọnụ gwuru egwu na-akpọ awa kengi onye ego ụgbọ igbo ka ikwuba ịwa kengi ye ụmụ igba na-egwuzi nwa awa kengi ya ewe ụmụ igbo ka na-ajụkwa ajụjụ asị m nwa na-ajụzi m ajụjụ odogwu ego